onwe Igbo ụtụtụ ọma nọ. Biko onye na-abata anya na-atụsa ozi a ị na-abata anyị na-atụsa ozi a na enwere ozi dị mkpa nsị ka nwetara anyị n'ụtụ a biko Olisabenigwe si ọ dị mma ọ dị njọ na anyị ga na-enye ya ekene. Ana m ekene ya ka anyị dị ndụ n'ala ndị dị ndụ tata. Enwere ndị nabadụ nnyafe etetero mana be anyị mana mba Europe mana America mana Asia. Enwe ndị na-aba nnafe etetero anyị nwa tete na-abụrụ na anyị amaka ife mana ngozi Olisabenigwe nwere n'ebe anyị nọ. Enwere ozi nsị ka m tụsa na taa onye bụ ife onyonyo ikpeazụ mba eme maka ya bụ ife maka na echi ka a na-abanye ọnwa ọfụ bụ ọnwụkwa n'ọnwa ikpeazụ n'afọ a nọ n'ime ya. Ya ka m ji wee sị ka m were tata ka m wee chịkọta gasịkwa ndụmọdụ nsị ka nye ụmụnna anyị. Mana tupu anyị na-aga n'iru enwere ofu ajụ m chọrọ ịjụ. Akwa ịma na mmadụ ya enwe ego ma dakwa ụbịam. Biko enwe onye ji akara ekwentị m tinye maka na ajụjụ a mma achọ onye kpọọ mana anya ịma na-egbu oge n'igwe. Nchọ ka mmadụ ma nwee ya aka nwe ka ndị ọzọ wee nụ maka edo manya na ọtụtụ n'ebe a ka kwana mụba gbara nze wee mara efe. Ebe amamife m kwụsịrị enwe ndị nkefa bidoro na agbara nze midia. Ife ọzọ dị ikike ibia nji wee sị mmadụ dee ife kpọọ m iyi ma ome efe dotu a abịazi na-abịa agwa onye afọ okwu na ịmara ka o si wee dịrị ọnya. Enwe nwanne anyị nwoke nọ na be anyị onye a na-ekwu okwu amaka ife nsị ka m kwuo eziokwu kwupụrụ ana ọgwụ isi Chukwu nyere onwe ya bụ nwanne anyị nwoke ọ karịka nke Chukwu nyere mụba agbara nze. Mana enwe ife onyonyo mme mmadụ abịa ebe afọ bịa si agbara nze na ịmara ife ị na-ekwu ọsị onye afọ nya akọsụ n'aka onye afọ akparị ya ọnya nnenecha anya bụ ebe onye akparịrị ya gbakwa nkịtị ọ bụrụkwa ofu okwu a na-ekwu. Emmanuel onwe enwe ike ịkọwara m otu mmadụ ga-esi wee nwee ego wee kadakwa ụbịam. Ọ bụrụ ya ka ọ tụrụ anyị oyi ife dị otu biko obi ga-adị mma ma ị kpọọ n'igwe ka ị gwa ya ịgwacha ya ka anyị wee gaba n'iru. Onye nwere ego mana ọ dakwara ụbịam. Onye nwere ego ma ọ dara ụbịam onwe enwe ike ịgwa m otu ife dị otu anyị esi wee mee mmadụ inwe ego dakwa ụbịam. Onwe enwe ike ịkpọ nwa anyị n'igwe ka ọ gwa anyị ya ọ gwacha ya ka anyị wee gaba n'iru. Achọrọ m ka mma ma enwe onye ga-akọwatakwu ya maka mmadụ akọwagbugoro mmiri nya bụ ife m bụrụ oge tere aka mmadụ ya enwe ego dakwa ụbịam n'elu ya. Ịma na abịa na be anyị kịta asị na mmadụ dara ụbịam ife onye ọbụla na-afịa aka ya bụ na onye enwere ego sọsọ ya. Ọ bụrụ sọsọ enwere ego bụ ụbam enwegasịrị ụzọ dị iche iche ndị mmadụ si ada ụbịam akwa ndị nwere ego ndị na-enwere ego na-adakwa otu a. Ọnwa ikpeazụ ga-ebido echi afọ ọfụ ga-ebido nwaja ya oge. Enwe ndụmọdụ m chọrọ inye onye ọbụla bụ onye Igbo nyekwa ya onwe m maka ọ dịka oke mkpa. Ịma na enwe ndị na-agba mbọ n'ụwa mbọ niile fa na-agba enwere ife na-agbapụta enyemaka ada abịakwu. Nchọ ịkọwara gị ife na-ebutesi ụmụ ife niile ọkacha enyemaka ada abịarụ gị enwere ife na-ebute ya. Oge niile abụrụ a na-asị amụsụ ju eme enwere dịka achọrọ m onye ga-akpọ n'igwe kọwara anyị otu mmadụ ga-esi wee nwee ego dakwa ụbịam. Ịmana ikwuru a na be anyị na mmadụ dara ụbịam ife onye ọbụla ga-eche bụ na onye nwere ego o nweta ka onye afọ isi na ọ dara ụbịam si wee nwee ego si wee goo ụgbọala na-eme ife ego ndị mmadụ ga-asị gịnị ka onye a na-akwa isi na onye a dara ụbịam ka ezikọ o si wee na-alụ ụlọ na-eme ife ego. Biko ife a ga-adịkwara m mma mmadụ ikpo n'igwe kwuo ife dị otu a biko. Ọ ga-adị mma mmadụ na-enwe ndị na-akwado ọrụ n'ụtụtụ a na-eme ife onyonyo kịta ife ụfa na-akwado ọrụ fafụ na anọ m ya fe tinyezi efe na ntị wee na-akwado ọrụ enwe ka isi wee na-ede efe fa ama na-afụ ya. Akwa ịma enwe ndị na-akwado ọrụ kịta nwee ndị na-akwado afịa nwee ndị na-achị na kpuo mmadụ m obodo onye nọ
mana enwe ndị na-ege ife onyonyo fada ekiri ya fa ya etinye ife na ntị tọgbu igwe ofu ebe na-eme fa na-eme na-ege ndị dị otu enwe ka isi wee dee ife ede fada afụ ya enwere ebe mere nji wee jụọ ajụjụ a mmadụ ga-enwe ego ma daa ụbịam enwere ebe mere nji wee jụọ ajụjụ a ya ka ịza nwanne anyị nwoke nna ụtụtụ ọma ka nwanne darụ ọ dị mma nke na-eme darụ nwanne ifesi ka akọwa maka mmadụ inwe ego na onye afọ ya dakwa ụbịam eziokwu mmadụ na-enwe ego dakwa ụbịam mmadụ na-enwe ego daa ụbịam n'otu o si eche echiche ọ bụrụ onye ọbụla nwere ego na-eche echiche ọfụma o nwere ndị na-enwe ego afọ agbaba afa n'isi ọ na-emezikwa ha na-apụta mmadụ ibe ha as common size o nwere ebe a na-abụ mmadụ ibe o nwere ebe a na-akpọ mmadụ ibe ha ego abụ nnefe nwere na-abafa n'isi ọ na-emefa mmadụ adịla common n'anya o nwere ebe a na-eji mmadụ abụọ so ọnya bụ bịa ma onye nwere ego na-ada onye nwere ego ịzago nke ahụ ịzago nke onye na-enwere ego kwanụ kekwa ebe onye a sikwa ada ụbịam nke ya maka onye na-enwere ego na-adakwa ụbịam akwa onye na-enwere ego ma ọ dakwara ụbịam o eziokwu inwe ike ịkọwakwa nke ahụ onye na-enwere ego na-adakwa ụbịam sitekwa n'ụdị o sikwa eche echiche nke ya o nwere na-enwere ego kịta mana ọma enwe ike pụọ ka ọ chọọ ibe ọ ya emebalụ onwe ya ulu mgbe ọbụla ọ na-ekpe ibe mmadụ ibe emeli ife mmadụ ibe emeli ife onye ya emeli ife onye ya emeli ya ọ chịkwa n'ụdị afọ onye na-enwere ego na-adakwa ụbịam n'ụdị ka ife ka ọ na ụfọdụkwana enwe ụdị ajụjụ nna ajụ na-asị ndị mmadụ ịnọ na baị che ezigbo eche na afịara mana ịnọ na baị mana ụfọdụ ọ na-abịa na-ekwu okwu otu anụmajụ na ha ghọtarakwa m maka nke bụ eziokwu ịma na a na-ekwu na ndị nọ na baị ada eche ezigbo eche ọ na-ewe ndị mmadụ iwe aghọtakwara m ife mere o ji ewefe iwe mana e nwere ife mere mmeji wee kọwa mana ife godara eme mma agbachi gị ya darụ ya nwanne ụtụtụ ọma ụtụtụ ọma ya darụ darụ ọ dị mma Good morning. ya ụtụtụ ọma a very simple straight question. Onye nwere ego daa ụbịam wo onye egwe ha akọ n'uche. O nwere ego mana o nwere akọ n'uche. And once o nwere akọ n'uche ọ dara ụbịam, people ga na-afịa as onye iberibe because ya ndị eke ya nwasef and end of the day o ihe eji emepụta m ihe dị mma. Ka ekwara maka onye na-enwere ego. Then onye nwere ego ihe mekwala o ji wee daa ụbịam ụgwọ o nwere ego ma ọ nweghị akọ n'uche. And being that no nwere akọ n'uche ahụ opportunity ga na-abịara ya ka o nwee ego mana because o nwere akọ n'uche o nwere uche mkpakọ so ọ ga-akọ nara ụbịam. So it's a very simple logic and just like etinye na ngwa ndị nọ Nigeria na ha enwe ha ka esi eche echiche ha na-ewe iwe. My brother, I am telling you to the gospel truth. Anyị nwawu ndị Igbo especially Nigerians anyị na-ebelieve na anyị nwa ife mana majority of us o nwere ife anyị nwa eziokwu ka ọ bụ ime anyị ife ikpeazụ nke mere na Nigeria na ikpeazụ abụchi Mathias and Ebuka Obi efu na Ebuka Obi nwere ike Chineke kpọrọ inwe ike kpọọ onye ugwu mana o nwere akọ n'uche ọ mara left and right ya nna m ejena na-akụwa n'otu ka nchịkọ ka m bịara nwanne daalụ nsogbu udo dị mana ihe mere na most important thing were ọ bịam na-eme na mmadụ enwere ego daalụ nwanne and at the same time akọ n'uche is very very important in life for every human being. Inwe a na akọ n'uche you nwere everything. daalụ nwanne you nwere akọ n'uche you nwere everything.
Thank you very much. Daalụ nwanne. Mm. Daalụ. Nwanne anyị nwoke nke izizi kpọrọ na si be anyị wee kpọ. Onye nke bụ akpọrọ kịta nke mụ na ya kwupụrụ kịta si mba US wee kpọ. Ka m kọwara gị. Ịma na apụtasị na ndị nọ na be anyị, agwara m unu, ọ nwere ife onye nọ na be anyị ga-ekwu iwe ga-ewe m, enwe maka ife ọ bụrụ na ndị nọ na be anyị na anyị akaka anyị nwa nọrọ na be anyị kafa wee mala ife, mana enwe kafa si eche anyị echiche fa bụ nso ife dị iche anyị na fa. Ka m kọwara gị mere o ji wee dị otu a, o sirokwafa n'aka o, maka ebe ọ bụla ị nọ na ya wee too, ebe ọ bụla ị nọ na ya ọ ga-abarịrị gị arụ obere, ụdị ike sọkwa gị sie ebe sọ gị nọrụ ga-aba gị arụ obere. Onye a ma ịfụ ndị amụ na ife dịka ka nwe ebe a na-akpọ geto, ịfụ ndị amụ na geto, ọ bụrụ na fa na-akwanyere onwe fa ugwu, fa so eso ndị mmadụ aghala mgbe ahụ fatochagodi enwe ụdị ife ga-emenụ, enwegasịrị ife fa fụrụ mgbe afọ fa na-tinyekwala aka na ya, ife afọ emego fefe nwegodi uche ọzọ na onwe fa, enwekwa ụdị ife fa ga-eme ikwuzie fa sị gị gwerekwa nwayọ na fa chọrọ nsogbu na-ekwe ebe fa toro, fa echetakwarụ gị ebe afọ fa toro. Gee ntị ka m kọwarụ gị. Ndị be anyị nwere nnukwu nsogbu. Kedu ife mere o ji wee dị otu a? Na be anyị ọkụ adọrọ. Ọ na-abụ ọ bụ na ị kwụrụ ụgwọ ọkụ enwee ka ndị nepa si wee ebe ibeba ọkụ, ị chọọ ọrụ fa obere ego, fa ma ebezi ọkụ a fa arapụ gị. Enwe ka isi wee nwụọ mmanya n'anya ụgbọala, ndị uwe ojii jide gị, ị chọọ ọrụ fa obere ego, fa arapụ gị. Ifu gị na mgbe ọ bụla ị na-eme ife ị na-kwesịrị ime, iburugo n'obi na enwe ka ife si mee na ego ga-anapụta gị ya, iweru gị wee na-etonite, iweru gị wee na-etonite, iburugo n'obi na enwe ka isi wee konukogoni na ego ga-anapụta gị. Mana enwe ka isi wee bịa na obodo oyibo, odoge na ego gafe nwere ife ọ ga-eme nkwarugo n'ọgụwa ka ọ dị ịdịkwa egodoro onwe gị ugwu. Ọ na-abụ ndị uwe ojii jide mmadụ na ba ife a na-aba mba ka ife mere iji wee mee nke dị otu a, ka nke enwe ike ife amụ agụ ụra donye ego elu na-emegasị ife a. Mana ndị uwe ojii jide gị na mba Europe ma ọ bụ Amerịka, faga na-asị gị sa can I have your driving license sa, can I have your paper sa, ka fa ga-esi na-agwa gị okwu iche ma ọ gị na ndị mmadụ na-agba nkata. Ihe echekwa nwere ike che ma egwu ma ife ụmụaka ka a na-eme, ị na-amụkwa na amụ ihe na-eche ka papa mba fa na-aba mba, faga na amụ ga-adịfa n'iru fa na-agwa gị ife dị otu a. Inyezi afọ ife dị otu a fa edela afa gị delu ife niile. Ọ bụrụ na mmanya ịnwe agbanyitero fa arapụ gị pụwa. Ife dị ka ọnwa na-abụ ma obe ofu ọnwa ị nọ na be gị, ndị post abịa ije wetazi ya gụwa ya, ewee gwa gị na mbosi dị otu a na ejidere gị ebe dị otu a, na ị ga-akwụ ego ole dị otu a, na a ga-anapụ gị akwụ ije anya ụgbọ ọnwa na-abụ, na ị ga-eme nke dị otu a, na ọgwụ a ka ọ dịrị chịkọzi ya ka ị mara mbosi ị ga-ewetara ụfa akwụkwọ. Ife dị otu a mechaa gị, mgbe ọzọ uche gị adịgodi ịma na ọ bụrụ ozi egwu ka a na-egwu, ọ bụrụkwa ife abụrụkwa ife a na-eje n'ụlọ ya, ọ bụrụkwa ife a na-eje n'ụlọ ya. Ọ dị kịta na obodo a na ife dị ka Germany ebe a, ma ị na-ekiri TV ma ị na-ekiri TV ihe na-akwụ ụgwọ TV. Amara m ị na-anụ ma ị na-ekiri TV o ma ị na-ekiri TV, ịmarụgo na ị ga na-akwụ ụgwọ TV maka akọnetị goro gị ya n'ụlọ. Enwe ife gọọmenti mere iwu na onye ọbụla ga na-eme ife dị otu a, ọgwụ a ka ọ dịziri ị chọrọ ime ma ọ na ị chọrọ ime, mana a sịgo na ị ga na-eme ya, ị ga-akwụ ụgwọ ya. Na be anyị enwego negative mindset na ajọ ife na-emegodi, anyị ada atụ egwu, anyị eburugo n'obi na ego anyị ga-azọpụta anyị. Ọ dị ka n'ụlọ akwụkwọ ị na-agụ akwụkwọ, o bugodi na anwe ka o si wee dị iburugo n'obi na ịchọrọ chọrọ ya ego na ọ ga-akparo gị rizọtụ aka. Ome anyị anyị ada echeze iche ọfụma. Enwere ife ga-abụ na iche ije gwa mmadụ kịta ife ga-ebu n'obi onye anụma gịnị ka ọ ga-emekwa na eso ba anụ mba gịnị nwa gịnị nwakpọ ndị uwe ojii ịka ya nwa ego were ndị uwe ojii setụrụ the case and so many other reasons mere mgbe anyị na-etonite our brain ji wee na-apụ apụ. Ife nji wee sị gị na enwere ndị nwere ego dakwa ụbịam, nwee ndị na-enwere ego dakwa ụbịam. Ịbịa n'ife dị ka na comment section ma ọ bụ na ịbụ onye na-erizi mgbe ibido monitọba kọmentị ndị be anyị, ike ụwa kwụrụ ọtọ gbụ gị. Ifuru ike ụwa kwụrụ ọtọ gbụ gị, na-ajụ onwe gị otu a ka ndị ojii dị. Anyị na-eche eche ka mmadụ, anyị ebidobekwara, anyị ebidobe gagharịa na peji niile dị na Facebook, kirie ndị niile na-aba mba na-akpọ generation ndị mmadụ, kirie fanche niile 1 to 99.9 bụ ndị nọ na be anyị. Iju onwe gị why?
jee na page niile nsị gị jee na page niile dị na Facebook na na-eme kọmentị ndị niile na-akpọ iyi na that comment section 99% nọ na baị nwaanyị o ji wee dị otu a faka mmadụ bịa na igbo oyi bụ crime ka ọ bụla mmadụ ga-ejenwu nga na ọ na-akpọ iyi ndị nọ na baị amakwa ibe dị otu a maka na baị ọ dịrị mmadụ isi mmadụ gata atụ idiot fu ọ dị very easy igwe mmadụ na baị ọ dị very easy igwe mmadụ na baị mana ebe a ị ga na-atọ ọnụ arụ ụmụ iyi a na-akpọ na baị ma akpọ nwunye ifugo na nkafe emegodi gị na ka iligoro kọshọn n'onwe gị ụdọ atụ mmadụ agwara gị idigo kọshọn n'onwe gị ịma ka isi ekwu okwu mana ọ bụrụ na baị ị ga-akpọ iyi otu ọbụla osu eso ga-enwere ife ga-eme so ị na-afụ ife dịgo dị iche ndị nọ na baị na ndị nọ n'Europe ife ọzọ bụ na baị ịbata n'ife dịka na supermarket ebe ndị mmadụ kwụcha na line ọ bụrụ na ị nwere ego inwe ike kpọọ ofu onye na-ele ife ebe a sị anya biko bịa na ọ dịgo ọsịsọ na ị chọrọ ije ebe dị otu a kedu otu iyi esi wee mee ka ị gafere jee kwụọ ụgwọ ife igote onye afọ nwee ike kpọrọ gị gaa n'iru kanta ozugbo ekwu ụgwọ mee ife niile pụọ onye tapụnye onye nọ na kanta ọ kpọrọ gị bịa ebe afọ eme ya mana ọ bụrụ ife dịka n'Europe ebe ọsọ gị bụrụ onye polisi ọsọ gị bụrụ onye amị ọsọ gị bụrụ lọya ife sọkwa gị bụrụ ị ga-akwụ na line anyị na ịbata supermarket ndị kwụ na line na-erie nne iche eke taịmụ gị fụ na mgbe ị ga-eji wee gote ife wee chee taịmụ line niile na ife ya aga n'alụ gị ịrapụ ife afọ ichọrọ igote jebe ma ọ na igotezikwara wee na-ayọ ndị mmadụ biko one after the other ijekwuru onye isi biko na tren gị na-agbanarị gị biko na onwe ike ịrapụ gị ọ lapụ gị ị gafere ijekwuru onye ọzọ si anya biko ị nwee ike ịrapụ gị ịrapụ gị otu a ka ị nwee ike isi wee megide wee ruo n'isi mana ị nwere ike ịkpafa sịfa biko ka ime ka ara eme otu a ife niile nwere usoro mana be anyị nwere ife nwere usoro ị ga-afụ mmadụ ogote moto tata jee nweta driving license o jekwa driving school bara onwe moto buru moto pụọ na Germany ebe a inweta driving license bụ ebe 4 million naira and 4 million naira abịakwa iwu enwe ndị spend 12 million enwetara driving license ruo tata mana gị na-ekwu okwu 12 million naira driving license enwe ndị spend go 12 million enwetabere ya ka m gwa gị nju asị gị na mindset anyị na buy be problem mgbe m bịara Europe enwe onye m fụrụ mgbe ọsụ na nwetara driving license 400,000 ka o kwuru ife dị otu a mụ na kogo elu one side ruo mgbe anyị pụrụ ngwa onye mụ na ya so onye a na-eto ọnụ o nwetara driving license 400,000 gịnị ka ọ na-akọ mụ na my friend were onye afọ na-agbara ya asịrị mgbe anyị na-ana omume mmadụ a na-eto so ọnụ o nwetara driving license 400,000 keke 400,000 ịma maka ifo anyị ji anya be anyị were na compare mgbe ọ gwara na o nwetara driving license 400,000 so anyị na-afịa na ọ na-eto ọnụ na ọ na-asịla anyị asị that mindset anyị nwere na be anyị maka na ibe ịma na ibe na be anyị nwere ife asị bụ normal mmadụ siara gị asị kide ijili ya isi aga anyị nwa na ịsịkwara asị nke aga but n'Europe isiara mmadụ asị bridge go trust so isi asị n'Europe adọrọ da common mana isi asị na be anyị n'ọnọdụ ka otu akịta ife anyị nwere ya nwụọ nọtị nwapụ ọ dị normal na be anyị ọ na-agụ na my friends were onye afọ na-akọrọ ya akọ ọ bụrụ sọsọ inweta driving license ego dị ka a na-elezi ụgbọala ife ka anyị na-akụ iyi taịm a na-abịa anya mere ọcha wee gwọta na ife adịzi gị na-ekwu bụ eziokwu ọ dị kịta ịbịa na be anyị kịta nweta driving license na Germany nata na be anyị nwee ka gị na mmadụ so na-ekwu okwu igwe ya na ịnweta driving license a the same thing otu a nke be anyị si adị ka o si adị igosi ya sị na iji 4 million naira nweta ya onye afọ ga-afụ gị na ị na-eto ọrụ na ị na-asị asị ị na-akọwagodiri anya mee investigation ọ ya na-ekwe because o nwere ike imagine that thing 4 million naira just driving license onye afọ enwere ike igede ntị ka ikwuo ọ ga na-afụ gị na ịma ife ị na-ekwu kedu maka ịfọ otu be anyị si arụ ọrụ and ịma na ọ bụ na be anyị bụ obodo na-aga ọfụma inweta driving license na be anyị nwere ike iri ka 500,000 ma 700,000 ma sị ka a gaa proses niile ekwesịrị ịga tupu mmadụ enweta ya mana na be anyị bụ nko ife niile bụ nkonuko onye ome ndị nọ na be anyị na-ede kọmentị nnecha anya mgbachi nkịtị amụ gị na be anyị ito na be anyị si ife niile ị na-afụ bụ aka ekpe ị na-afụ ebe ndị polisi na-eti mmadụ ebe ndị amị na-edi ebe mmadụ na pọtọpọtọ sọsọ ụdị ife a ka ị na-afụ so omego your brain na na-eche one side omego your brain ọ na-eche one side onye nwebe jụọ onye ọbụla nọ n'Europe ajụjụ a onye ọbụla si be anyị bịa ọfụ n'Europe na 1 month 2 months 3 months 4 months 5 months mgbe ọ bụla ọ pụtara na street nọ n'ebe ndị mmadụ na okwu gwara okwu a na-ama na ọ bịara ọfụ ịda tụọ m
ọ bụrụ nwe onye ma na Europe ma America ma ọ bụ echi ya jụọ ya ajụjụ si ya na ọ bụrụ mmadụ si be anyị bịa ife dịka echi obodo ịnọ na ọsọ ismos na onye afọ kwuo okwu ebe ndị mmadụ nọ na ama na onye abịara ọfụ a na-ama ọ bụgodị nkata nkịtị ka a na-agba okwu kwara arụ okwu amarụgo na ọ bịara ọfụ maka da mindset ndị be anyị ka ji nwa ya apụ ya n'arụ ọ ka apụchabeghị ọ ya aka na-echekwa ife ụfọdụ ka be anyị onye ama enwere ife onye nọ na be anyị ga-ede ma o kwuo ka iwe wee mụ aba gbara nzi enwero nwanne m nwaanyị ofu nne m nọ na Germany mgbe ọ nọ na be anyị enwere argument mụ na ya na-eme enwere ife mana ekwu enwere ife nye nwaanyị na-ekwu ka ọ bịa Germany o nwere ka ife si na-agacha ọ na-agbanwe sisi n'ife ụfọdụ ọ na-ekwu ka ọ batara obodo ozugbo m sịrị ya na ị ga-eji aka gị gbanwee argument niile mụ na gị na-eme gị onye eji aka gị na-agbanwe ya n'ofu n'ofu mana mgbe m na-agụ ya ife afọ ọ ghọtara ifuru onye nke asị kịta talkative inene 100% I can bet anything in my life ọ nọ na buy the only thing ọ chọrọ ịdị na-anụ kịta ọ bụ na mpụta kịta na-akọ ọnụ na-aba mba ụdị program a na-atị ya ụtọ because of something ọ dị used to but anything dị educative ọ na-agbakasị ya ọ na-agbụ ya aka ebe can't stand it mana na-aba mba kịta na-eti mkpu na-aba efi ya ọbịa ozugbo ọ na-ede kọment either na ọ na-asọpọt ife na-ekwu ma ọ na-aka nta ife na-ekwu ụdị ife a na-atị ya ochi ya dị vidiyo ozugbo mebi ọgbọ onye nwoke na a na-achọ ịba afọ ọfụ ka nye gị advice amụgị n'ezinụlọ na-enwere ego ike ijere akwụkwọ gbaa mbọ ka ịfụ na onye ọbụla nọ gị n'akụkụ ka gị mara ife n'afọ ọfụ ị na-achọ ịbanye 2024 ya bụ ofufe nchọka imerụ gbaa mbọ ka ịfụ na onye ọbụla nọ gị n'akụkụ ka gị wee mara ife ọ bụrụkwa na onye ka mma na gịnị ya ma abụ enyi gịnị ya ga-abụ enyi mana gbaa mbọ ka ịfụ na onye nọ gị n'akụkụ bụ onye ka gị wee mara ife e nwere ndị ga-abụ na ịtụpụrụ a n'otu akụta inwe ike sị na this guy si gị bịa ka ọ mara ife ọ ga-emere gị ifefe ga-apịa n'ọnụ gị labụ ife ndị a na-akọ ọ bụrụ sọsọ ife ọ ga-emere gị ọkada si ekwu gị chefuo ife dị otu onye isi na ọ si gị bịa ka ọ mara ife ọ ga-emere gị ọ makwa onye afọ bụ ọ bụ na ị nwere friends dị like this gbara fọsọ ọ bụ na ị nwere friends ọbụla na-doubt everything and ife afọ ọ na-doubt ịma na o rubere up to that thing mana ọ na-doubt ya gbaa those people ọsọ ife gbasara Ebuka Obi Ejiofor Ezeaku na Akụ Zion na ndị ọzọ gasị ife Amerịkịta abụrụ ezigbo signal ka anyị bụ ndị Igbo wepụ n'ebe gọọmenti nọ o nwee nwe ike ịgwa m rizu na njuweso na ọ bụrụ ezigbo signal ka anyị wepụ ị na-aghọta o nwee nwe ike ịgwa m rizu njuweso na ọ bụrụ ezigbo signal ka anyị wepụ ọ bụrụ ezigbo signal ka anyị wepụ chacha kwanye wepụrụ ezigbo signal anyị menyetụrụ gọọmenti ife fana marụ na ọ dị otu a anyị menyetụrụ gọọmenti ife gọọmenti na-amarụ na ife dị otu a anyị menyetụrụ fie obere anyị menyetụrụ gọọmenti ife fana marụ na ife dị otu a anyị menyetụrụ fie obere ife ifuru menụ mana ebe ndị ojii nọ ka n'ọfa enwe ebe anyị juru eju ofu ụbọchị enwe ofe ife onye ọcha kwuru ọ sị na enwere onye ojii ma ife ka o kwuru datin ozugbo nnụdịtin ozugbo ọkụja mana ife mere nju ebe obere mgbe ọgbachi nkịtị bụ na ọsọsọ mụa na onye ọzọ onye Gana bụ onye ojii nụrụ ife afọ and onye Gana anọ fa and onye Gana afọ nụrụ ife afọ ama standị ma onwe ka esi wee kpọọ ndị uwe ojii ọ ga-arapụ mgbafere ọsọ ya mere nju ejekwuru dị onye ọcha jee ma ntakwere na ntị si eme ife zọrọ gị na ndị mmadụ anọrọ ebe mana na mbọsị ọzọ na ikwu ụdị ife na ime adị otu iyi dị wee si ebe a wepụ nyere ya ọ sị gị ndị ojii niile
Ofunubedu ndị ojii niile mana ofugo few. Ndị nke afọ ofugo maybe very display go some things and then we even ndị ojii na-eme na-agụ akwa ka nke ọrụ gụ agụ. Ka anyị wee kịta na ị na-arụ n'ụlọ ọrụ. For example, ụlọ ọrụ ebe a na-emeta ya. Ụlọ ọrụ ebe a na-emeta ya ka ị na-arụ ọrụ. Enwe ka machine esi apakeji taya si wee mebie. Ifu ndị ọcha feso ga n'ọrụcha. Ụfọdụ wepụta fon fa na-apị. Mmadụ na-aba na-akpa nkata. Ka ife ndị ojii ga-eme instead of ịcherụ ka onye ga-edozi machine abịa dozie machine fa ejiri aka fa na-agba ya. Na-achọ otu fa ga-esi wee jiri aka fa wee paachị ya datin. Ndị ọcha na-afụza anyị ka ndị iberibe. O burukwa ofu that African mentality. Normal na ikwesị ọzọ ime datin. Ikwesị ịnọrọ onwe gị but farm anọ. Ọ bụrụ na ndị ojii niile ga na-eme ya but few of them na-eme ya na-ebutere other ones bad name. Ịgwa onye afụsị ya were ọnụ nwayọọ butuo onu. Ọ sị gị ya mana akwa ịma na oge na-aga na gịnị nwa ji wee mee oge gịnị na-aga. A na-akwụ ụgwọ per hour 1 hour gafee akwụọ everybody ụgwọ ka ife na-edisgrace onwe gị. Ị na-eme datin even ndị ọgụ unu bụ onye ọcha akwa ọga nwe the company pụta fụga ọ na-afụgasị onye iberibe mana ọma agwa even onye ọcha nwe the company na afụgo dịgasị onye iberibe na ị nwere sense. Onye mere nji wee sị gị bido na-ekiri comment section onye ọbụla dekwara ala anything na iberibe na onye afọ ọ nọ na baị na onye afọ ọ nọ na baị iju onwe gị ọsọ ndị nọ na baị bụ ife nọ na social media ikpo ihe nwere ife ọ dị vaki ya. Ejiofor Ezeaku batara nya ụfọdụ amapụtago say that is good he have learned his lesson and many people will learn from this. Those people who do that thing but agodo ofu onye n'ime fa chukwubia na si ya inwe ike ịkọwatụrụ gị ife ikwesị ịmụta na ife a merụrụ ka ịnụ ife fa ga-akọ ka ịnụ ife fa ga-akọ ife ga-adị ya onwe gị ọ na bụsị ife anụnwa bụ ife mere soso ofu ife bụ ife merụrụ na ife a niile mere ịma soso ofu ife a merụ igosi Nigerian gọọmenti ife a na-kwesịrị igosi fa egosi Nigerian gọọmenti ife a na-kwesịrị igosi fa onwe onye nwe mmadụ ndị na-eji kpọrọ Maazị Nnamdi Kanu ndị na-eji kpọrọ Maazị Nnamdi Kanu abụchara maka na ọ na-ekwu maka gọọmenti enwe mmeri na-eji kpọrọ ya enwe nwe ike ịgwa mmeri na-eji kpọrọ Maazị Nnamdi Kanu enwe onye nwe ike ịgwa mmeri na-eji kpọrọ Maazị Nnamdi Kanu ọ bụchara maka na ọ na-ekwu gọọmenti enwe mmeri na-eji kpọrọ ya enwe nwe ike ịgwa m ya yes ọ na-ekwu maka gọọmenti mana ọ bụrụ sọsọ bikos na ọ na-ekwu maka gọọmenti enwe main reason eji wee kpụrụ ya mmegbu Nigerian gọọmenti ji wee daa iwu ka fa wee jide ya maka fa dara iwu wee jide ya maka otu afa si wee je jide ya na Kenya kpụrụ ya na Nigeria fe nwere such power nọ na Maazị Nnamdi Kanu bụ onye ojii nwee paspọtụ ndị England ọ bụrụ na Maazị Nnamdi Kanu bụ onye ọcha onye England gọngọm wee jee Kenya Nigerian gọọmenti wee jide ya na Kenya wee kpụrụ ya jee Nigeria big problem ka ọ bụ mana ifugonu ndị England fa chọrọ ikwuru dia citizen okwu fa agbachi nkịtị maka Nigerian gọọmenti dagodiri iwu fa dagodiri iwu onye ijide n'aka ijidere ya Nigerian paspọtụ n'aka so ebe gịnị ka igburu ya jee Nigeria gịnị ka ikpụrụ ya je Nigeria then ndị fụrụ ya paspọtụ fa n'aka gịnị ka ndị dị otu a mee fa gbachara nkịtị enwe ike ịkọwatụrụ mmeri na-eju ife ọzọ mere ejuwe mmeri na-eju ejide Maazị Nnamdi Kanu all that thing ka ife a mee kịta menyere Nigerian gọọmenti that second reason mere eju ejide Maazị Nnamdi Kanu ife ifuru mmerụ kịta na social media menyere Nigerian gọọmenti ife but duto na ya dị echefa duto na ya dị echefa we will not see it now. Ọ bụ na ifuru Ebuka Obi n'anya gwa anya dị very careful enwe ike ịgwa m reason nju esi anya dị very careful onwe ike ịgwa m main reason nju esi anya dị very careful enwe ike ịgwa m
men using Igbo say, very careful. Man, you go never say Janarana. Like anyone you ever can do our people the way we reason na go akwa. One if the way our people reason, one non they can each the thing on a shag magi buo magi. Can wop on wa. Obros able to be a major first. I could need very, very careful. And we favor the Nigerian government. Fana question email. And we favor Nigerian government if go. Nigerian government never on if you do it. Ima mistake cause on the buy name can come to go very even. If on the buy na to oru. Yana ndị baa na-eme ife ngwongwo onwe ma ụzọ esi ejide kalifa enweghị ike ịdarụ ya ndị baa na-atụ ọrụ ndị baa na-ebu ngwongwo onweghị ike ịgwa m ụzọ esi eme kalifa investigate eji ejide fa enwere ife na-eme a na-eji ejide kalifa mana ụfọdụ na-emekwa ife dị otu a amara ebe nsogbu na isi apụta enweghị ike ịkọwarụ enwe onye nwe ike ịkọwatụrụ m ndị na-azụ ngwongwo ndị na-atụ ọrụ ife na-eme a na-eji ejide kalifa onwe nwe ike ịgwa m and ebe a na-eje afụfa onwe nwe ike ịgwa m nwanne enweghị so na ụdị ndụ fa na-ebi ọ gbanịkwara mana ọ bụchara ya enwere ebe ọzọkwa enwere ebe ọzọ dị very bad fa na-eme something fa na-eme datin mgbada aka na-asị na ndị mmadụ amakwa na how things work onwe nwe ike ịgwa m ebe ọzọ nwanne anyị nwoke gbanịkwara ụdị ndụ fa na-ebi mana enwere ebe ọzọ na-ebutekwa fa nsogbu n'ụtụtụ ọma enwere ebe ọzọ na-ebutere fa nsogbu onwe onye nwe ike ịgwa m ebe dị ife afọ ka nkọwa arụ gị ma akwa na ụfọdụ nwanne enweke sị maka na fana nọ na social media mana ma na ọ bụrụ fancha nọ na social media enwe ndị nọ na social media as a normal person mana enwere ebe ọzọ sikwa ebute nsogbu a ịnọ na social media na-ekonuko sokwa mana enwe ndị nke na-anọrọ na social media mana enwekwa ife na-ebupụtakwa fa na social media nwekwa otu esi ekwu maka ya ọ bụ na ị mara esi m agbara nze kọwarị ka nkọwarị gị ọ bụ na ị mara esi m agbara nze kọwarị ka nkọwarị gị ọ bụrụ ị mara esi m agbara nze kọwarị ka nkọwarị gị ọ bụrụ ị mara esi m agbara nze kọwarị ka nkọwarị gị fa bụ ụmụnna anyị ndụmọdụ ka m menye ha ịfụrụ ife a na-eme ịpụta ife a bụkwa ka ime ka ndị mmadụ kwụsị inweta ego n'ụzọ fa si enweta ego ya bụ ife m chọrọ ikwu nwee ka o si wee dị o mana a sị na mgbochi ọya ka ọgwụgwụ ya akwa ifuru ife a na-eme ịpụta kịta iweta ego nye ofu onye ama ama si ya na ị na-eme bedde tata ya merụ gị bedde chara akwa ife unu na-akpụ ya ma onye akwuo ife dị otu a ọ bụ na ị na-ebu ngwongwo ma ọ na ị na-atụ ọrụ na ị na-eme ife dị otu a ịma ife ị na-eme ime ife ndị EFCC na-eme na be anyị ime ndị EFCC na-eme ndị niile ama ama nọ na be anyị ma ndị na-eme komedi o ma ndị na-eme ife ọzọ ndị EFCC na monitor those people a na-abịa asị na a na-emerụ birthday shout na onye dị otu a bụ onye dị otu a na tata bụ ụbọchị a mụrụ ya na a na-eme ife dị otu a na-eme ife dị otu a ndị EFCC na-ewerụsị that name ndị mmadụ na-emerụ that thing bido na-etiri esi those people na monitor those people ịmakwara awa ụfọdụ ị ga-afọ onye na-adịghị eme okomoko ma ọ na-atụ ọdụ na-anọkwa anakọta EFCC eburu ya ịma maka ịfọ enwego ofu onye mebi onye na-eme komedi maọbụ onye na-eme ofufe o nyere onye afọ ego si onye afọ ya kwuo maka birthday ya ma onye kwuo maka ọ na-emepe ụlọ ma maka ọ na-eme ife dị otu a. One, ndị EFCC amarụgo
for you to contact this person ya mere gị video to na ị nọ ọfụma na ọ bụrụ ị nọrọ ọfụma somebody like this will not do that. Imekwara ala detuo your name weruzie ya bunye investigation team ibidozi anya chọba kedu ebe ị nọ gịnị ka ị na-alụ gịnị a na-eme ife dotu ya ama a na-eme ife dotu ya ama onye nwa ma enwere ife ị ga na-eme n'ụwa ị niile ịgbarụ anything bụ public ọsọ ifere ife ọbụla gbasara public ị niile ịdị ka zero onwe gị ya. All these people niile mgbacha gị na-eme ife EFCC nọ na page fa niile na monitor ndị fa na-emerube ndị chara out ndị fa na-eme asị na fa na-achọ imepe ụlọ ndị fa na-asị na fa na-achọ ime ife dotu otu a ka EFCC ọ bụrụ na ọsọ otu a so na one of the information na-erikito ndị EFCC ịdatụ ife a na-agwa ọ bụrụ na ọ nwee onye ịmanụ n'uwe ojii nwee ike ịgwa gị eziokwu ịjụọ ya ife ife ọzọ dịkwa ka ibia ife aga bụ na ịbata na police station enye gị akwụkwọ si gị dee statement ị na-ede statement na police station ma na EFCC ma na ebe ọbụla make ịchọ na inyere any paragraph dechie all the papers ị na-ede ọ bụ na 5 line ka ị chọrọ ide make ịchọ na idegidere ife ruo mechisie that 5 line wee sign ya anwa na anwa nye space n'ime ebe ị na-ede ife na that 5 line ịma why onwe nwe ike ịgwa m why enwe nwe ike ịgwa m why ịbata na police station nkịta enye gị akwụkwọ sị gị dee paragraph ị na-ede ya ịgba mbọ fụ na idechisi that 5 line anwa na anwa nkwe ka space dị na ị chọrọ inye paragraph dechisi ebe niile ka na edekọrọ ife niile dechisie manụ na enwere otu isi ede ife n'ụwa ana nwere onye ọzọ makwa ede ife ka isi ede ife ụtụ sọkwa gị si na-akọpi n'otu manụ na enwekwa onye nọ n'ụwa and manụ na enwere ndị ga-akọpi n'otu ọbụla ife ọbụla ụtụ sọkwa gị si wee dee something inyefe afịa edekwa otu a ọ ga enwere ndị dị otu a fa juru eju n'ụwa niile ka nkọwarụ gị ịbata na police station dechaa something nye gasị obere space ọ bụrụ na onye gị na ya nwere kesi chọrọ imesi gị ike emefe ọ ga-eme ọ bịakwute ndị polisi chọọ rufe ego eje kpọta mmadụ that space idenye nkacha onye afọ nwee ike denye oke na enwetara ife dị ka egbe ọka n'aka gị mana na mgba adịrị ya edenye ka ọ ghara ịdị that big inye gofa space ebe edenyere ya and they sign go under it so mgbe a ga-akpọpụtasị gị tụọ gị akwụkwọ a n'iru jụọ gị ọgụ a saịnịrị ọgụ a dere ife a anya ga-agbago n'ife idere ozugbo gbaa n'ife ịsaịn isi yes inyonyezi na that space ịrapụ na enwe something edenye n'ime ebe a and fa na-aka egosikarị gị ife dị otu a ma fafa na ile kesi ewu kugo gị n'onu ma ọ na kọtụ ewepụtara gị ya ihe na-enwe time ga to it one after the other na-enyekwara gị otu ikirie ya ego nke izi go nke igbo efuzi na isewa yes esi George yes na ọ bụ asaịnịrị ife mgbe afọ agụbazi arụzie ebe afọ isi na afụrụ egbe n'aka gị ịkụja sị mana ọ bụrụ ọgụ adịrị ife George ewee jụọ gị mana agwa enyere gị desi esi yes na ọgụ emere ya nke a mụta ya tata mgbe ọbụla ijere ebe ọbụla gbasara ife police case enye gị sị gị dee statement emena even space ire otu a dechikọrọ everywhere tupu ị sign ya ife a na-agwa gị edunago many people nga oduno many people nga marụ na ajụrụ gị ọgụ a dere ife enye gị ikirie ya ogosi yes maka na ịnọgodi na court nwere time ịbịagodi gụwagodi ife ide ị na-echegodi ife gị na ife ga-eje so enye gị ozugbo ikirikwara alafụ afa gị foto isi wede fosi gị na-echego ogosi yes ị na-esi na odo space ịrapụgasị na ede ego something n'imi ịma na abịa n'obodo Igbo enwere ife ndị ọcha na-akụzigasịrị ụmụaka mgbe fa na-etolite mana ada akụziri anyị n'obodo Igbo ifụrụ kịta a na-akụziri ụmụaka nọzi skuul ma ọ praịmarị skuul otu esi egwu mmiri otu esi ada ị na-ada otu iyi esi wee wuo onwe gị ka ị wee ghara iji isi wee la ndị n'ala mana na ba ya ada akụzi ụdị ife enwegasịrị ụmụ kịrịkịrị ife a na-akụzi onye ma efe ụmụaka amụ n'obodo Igbo fanata na ba fa na-adị too smart enwere ife a ga na-ekwusọ pepe na-awụ nda obere nwa
nwekwa ụmụaka nọkwa na baya amụ na baya this too smart mana iji eke ụmụaka amụ n'obodo Igbo fanata na baya enwe fana nwe sensible ukwu eso mfa na-ajụgasị ife abụ ife a na-akụziri fa n'ụlọ akwụkwọ ebido na nwata wee kụzibere ife afa wee na-eto ndị tii na-ejugo fees nke mụ na gị nwere ekụziri anyị ife si ife a na-akụziri anyị na Baịbụl ije akwụkwọ ịbata akwụkwọ ọ bụrụ na ị na-ele ife ije lee ife abanye rie nri ịnaba olu echi ịmapụ eruo n'ụlọ akwụkwọ obi ise bọị gịnị ga-akụzicha ọ nwegasịrị ụmụ kirikiri ife a na-akụziri ndị mmadụ na Europe America Asia ada akụziri ụmụaka be anyị fantontezie omumefe a na-adị iche and anyị chọrọ ịma another tip people ị ga-ezere na ndụ gị bụ ndị agabụrụ gị na famigide argument fasị gị oke ngwa kwero n'ife ikwero ka m kwero n'ife m kwero ifu ndị dị otu a na-agba ọ bụrụkwa ka o mee investigation mara ma ife afọ ikwuru obi eziokwu na ọsị gị kweta na nke afọ nya nwakwete ka nya nwakweta na nke o kwete ifu ndị dị otu a na-agba faga na ndụ gị n'iyi onye ọbụla gị na-emere argument n'ụtụtụ eruo n'abalị unu eme the same argument ọ ka na-ekwu the same thing na ọ na-ekwu n'ụtụtụ and gị na onwe gị mana ife afọ ị na-ekwu bụ eziokwu onye afọ aka na-eme data argument zere onye dị otu a onye dị otu a nwere mmadụ dị ya n'ime kedu ife eji ama onye bụ mmadụ gị na mmadụ ma argument mecha argument ije tukwuru ahụ irizu na ife a gị na onye akpa irizi ncha ife a gị na onye akpa ije jụọ ajụjụ ime further investigation kesi Mathias na Ebuka Obi emeghị ya ka esi wee mịa Ejiofor Ezeaku apụtago onye ọbụla na ọnwa ya Ebuka Obi nwee followers Ejiofor Ezeaku nwee followers mmadụ ịpụta na-asị gị na Ejiofor Ezeaku yes na ọmadụ gị ife na otu o ji gọkịta na ọba ekwuzi nya bịa kwukwa ikwukwara arịa iburu ezigbo mmadụ ịma why ị na-eprovoke ndị furu Ejiofor Ezeaku n'anya ka fabeba mba enwekwa ndị ka na-apụta na-asị Chemo na Ebuka Obi why na o jiro Jizọs why o ji weje kpọọ polisi ị na-ekwukwa ife dị otu a ị na-eprovoke ndị Zion fa ga-apụtakwa so ọ bụrụ na ị gwara onwe gị eziokwu Ejiofor Ezeaku apụtago lapụgodo Ejiofor Ezeaku ka ị mara otu esi wee adresị dị issue mana ụfọdụ ga-apụta ozugbo ma ọ kụba Ejiofor Ezeaku ị na-ama ọkụ Ejiofor Ezeaku ndị fere n'anya wu na keep quiet fa ga-amapụta ebe ozu mpichi Ejiofor Ezeaku si na Ejiofor Ezeaku apụtago comment section ndị mara anụba ọkụ simple thing Ejiofor Ezeaku apụtago sọsọ ya ka ndị people anụbagoro ọkụ na comment section ndị nke na-emezi vidio unu che na ndị dị otu a chọrọ peace ifefa na-ekwu na da vidio gosi na fa chọrọ peace maka ị na-eme vidio for peace people a na-ekiri mana ị na-agba mba ma ọ na-ekwu ụmụ okirikiri violation na vidio ọ ife na-atọ ndị be anyị ụtọ ofufe onye ọbụla ka ọnwa ajụ nchọrọ ịjụ gị ifunugo onye politishan onye Igbo bụ Christian na onye politishan bụ onye Hausa bụ Muslim ebe fana bụ na-enwe nsogbu because of Muslim and Christian ọ bụrụ ifugo dara m na ifugo ka m wee gwa gị ife ọzọ kịta nwanne unu ada ede ife ọ bụrụ na ada ede ife ka anyị mechie nwebe nchọ ije ọ bụrụ na unu ada ede ife ka anyị mechie nwebe nchọrọ ije zagodi m ajụjụ a m jụrụ unu zamụdị ajụjụ ụmụ Igbo ifunugo onye politishan onye Hausa Muslim fụ onye politishan onye Igbo Christian ebe fana bụ na-enwe nsogbu njọgbu nzama ajụjụ a ọ bụ na ifugo esi m na ifugo onye ọbụla na-apụ ịfụnanya ka ọ na-ala ibi enu onye ọbụla na-apụ ịfụnanya ka ọ na-ala ibi enu onye ọbụla na-apụ ịfụnanya ka ọ na-ala ibi enu mana akwa ị na-afụ ndị politishan ndị Igbo na ndị politishan ndị Hausa ebe fa na-alụso onwe fa alụlụ ana fama na odozu religion dawa na-ada ebutere fa nsogbu ịma maka ifo
ndị kacha wee buru ya n'isi bụ ndị ụwa na-atụ n'ọnụ. Ife a na-eme ndị Igbo na Naịjirịa na-eme gị maka ịbụ Kristian. Ibugoro onye Igbo bụrụ Muslim, fa ga na-eme gị maka gị ịbụ onye Igbo. Ọ bụrụ maka ife ikwetara na ya, ife ikwetara na ya gbasara ọrụ nwere fa ka enwe ebe ji eme. Ọ dị ka example nyere one guy onye Sudan. Mụ na ya na-ekwu okwu mgbe ọbụla ọ na-akọwa, mụ na ya na-ekwu okwu mgbe ọbụla ọ na-akọwa, nwee si ya ngwachi ka m bịa. E nwere onye Ghana nji wee nye example. Nsiri ya onye Ghana bụ onye ụka, gị nwa abụrụ onye ụka. Enwekwu unu na-abụ na-asị wee jee Saudi Arabia. Eru ebe afọ a ga na-emete gị mma lapụ onye Ghana ka a ga na-emekwa unu na-abụ ofe ife. Na nchọka ịgwa m eziokwu, ọ sị m na a ga na-emekọfa na-abụ ofe ife. Nsị ama nakwa ịbụ onye isi ala na eche m ekwesị ịdị na-emetụrụ gị obere ebere karịa nke ọsị m mba. Afa na-abụ ndị ojii na-eru ebe a sefụ fe chefuo ndị isi ala na-afụsịgodi na ibugodo onye ojii, onye nke onye ojii so gbasara ọrụ ife ikwetara na ya. Ka bụ onye Sudan ji aka ewe zam. Mbọsọ bụ na ị ga-enwe this mindset. Ịmana dịka na ịchọba gị ibido gị igwe onwe gị eziokwu n'ụwa. Ịma na ọ na-abụ mmadụ pụtasị na pastọ emetara ife dị otu a, ma ọ na ndị ụka mere nke dị otu a, unu nwa taa gị onye afọ onye omenala ozugbo ọtọmatikali. Enwe nwanne anyị nwoke Megizedek na-asị na ndị pastọ mere nke dị otu a na ndị dibịa ọ bụrụ onye omenala ọ bụrụ onye ụka. Mana enweghị otu ekwuo maka pastọ gị ozugbo ife ị ga-asị bụ na ọ bụ onye omenala ya jebeje mebe ife omenala. Enwe ada akọ akụkọ omenala. Ife ọ na-akọgoji gị akọ bụ ka ị nwegoro sensị chebegoro eche ka mmadụ. Ka unu na-esi aja ọjị ma mmadụ kwuo okwu mana na-echekwa anya kwa ofu ife a na-ekwukwa ndị anọkwaba anyị. Onye kwukwara adị ife dị otu ozugbo na-asị aja nọrọ aha. Unu ada eche dịka ka ị nwegoro ebe onye dị otu a si apụta. Iche na-enwe ka esi wee ndị ofe oke ka njụwa gị ụlọ ndị Igbo a na-akwatu na Lagos ọ dị ka na ụlọ ndị omenala adịrị ebe a. Eme ndị mmadụ asị ga-agbara nze kere ebe kwa agwa m na ife nkacha wee kwụrụ na ya bụ humanity. Afụrụ m omenala anyị n'anya maka na ebe onye bi ka ọ na-awaji. But first thing about agbara nze abụrụ omenala. First thing about agbara nze bụ humanity. First thing about agbara nze bụ humanity. Ọ bụrụ omenala. First thing about me humanity. Onye m ụfọdụ pụtasị na agbara nze kpọrọ ndị ụka asị na-echiki onye kwuru ife ịmụkwana ekwesị akpọta onye kwuru ife enye ya na ndụ. Ịmụkara mmadụ esi na agbara nze kpọrọ ndị bụ ndị ụka asị ekwesị akpọta onye dị otu enye ya na ndụ. Onye goro nke na pepe ọrụ onye ụka ka ọ bụ. Enwenugo mbasị m chọrọ ịbịa ma mee giveaway sị mba na m enyekwa ndị ụka ma ọ bụ m chọrọ inye ndị na-abụrọ ndị ụka. Ada nwaanyị enye 750,000 ka o wee bido afọ ọrụ onye ụka. Onwere ife gbasara m na your belief. Onwere ife nji ụmụ ife niile eme. That is not my problem. Maka na mma na ife chọkwa gị belief onye nọ na Naịjirịa onye ga na-ata afọ. Ụlọ afọ a na-akwatu na Lagos nchọkwa unu gwa m. A na-enene na onye Igbo nwe ụlọ abụ onye ụka ma na onye Igbo nwe ụlọ ụka abụ nwe nke abụ onye omenala mgbe a na-akwatu ụlọ ndị Igbo na Lagos. Mmachọkwa unu zama ajụjụ a na zagodunu m ajụjụ a zanụ m this question. Ụlọ ndị Igbo a na-akwatu na Lagos a na-enene onye nwe ụlọ abụ onye omenala ma ọ na onye ụka tupu akwatu ụlọ ife a na-enene akwa onye afọ bụ onye Igbo. Nchọkwa unu zama ajụjụ a ka ị wee marụ na ụdị ihe trade unu na-enwe n'ebe ibu nọ. Enwere m ike isi unu na-eme ife dị otu a. Enwere m ike isi unu maka na ị mara ife. Ọ dị anya na otu a mụ na gị nọ na-ejide mụ na gị ndị Igbo n'ofufe ka anyị eme mụ na gị. Ife ị kwetara na ya gbasara ọrụ onye jide mụ na gị. Onye jide mụ na gị jide mụ na gị ka ndị Igbo. Ife ọ na-eme anyị ọ na-eme anyị ka ndị Igbo. Mana unu pụtazie unu na-echere na enwere ife mmụọ ga-esi ebu gị. Ife nwee ike isi ebu gị bụ onye Igbo ibe gị. Onye ka nji wee sị gị na humanity bụ number 1. Fugodo onye Igbo ibe gị n'anya first tupu na akọba akụkọ spiritual something. That love adọrọ dị. All few people watara ụwa bụ ife nwee that love. But ndị ọzọ ewerugo spirituality tinyecha onwe fa n'arụ.
ife ọbụla na-abụziri fa spirituality ife onye kwetere na ya na ife onye na-kwetere ọnụ ya. Chefuzie na nsogbu pụta asa onye Igbo ịbụ n'ime Naijiria. O nwere onye chiara ife ikwetere na ya. Ofu ife ka ikwu na-abụghị efesi. Ka ikwu na-abụghị esi wee fesi ofu ife ama enwe sens. Ana m ekwu maka ndị isi ụka nwere gbasara ndị na-eje ụka. Maka ụmụ efu na-asị gị Christianity ji wee sị ife m na-ekwu bụ ndị isi ụka. Maka o doo na ndị isi ụka adịghị ekwu eziokwu, and I will not stop saying that. Ụlọ niile a na-akwatu unu etukwurukwara n'oju onwu na ajụjụ. Ụlọ niile ọ bụ ndị ụka nwe ya. Ụlọ niile ọ bụ ndị omenala nwe ya. Mana a na-akwatu ya. Kedu ife a na-akwatu? Ụlọ ndị Igbo. Kedu ife a na-akwatu? Ụlọ ndị Igbo. Enwenugo mbọsị m chọrọ ime ife. Ọ bụrụ na akpọ m na fon na m naghị ekwunugo na fon, igbonugo m na fon jụọ gị ma Igbo Christian na Igbo gịnị. Enwebeghị ụmụ ife niile eme. I don't know too much into those ife spirituality. I can go to 23 countries. So every ife na-eme ndị mmadụ ji ebi ọfụma bụ gọọmenti. Ọ bụrụ ya oberive. Ọ gọọmenti. Onye ememe jiri egi ike abịa eso na aka agụ ụmụ ife too much. Mme defend humanity karịa omenala. Enwere isi. Enwe ka ife si wee mee. Ife ga-eme gị yeju esave mmadụ ibe gị bụ humanity. Ọ bụrụ Christianity, ọ bụrụ omenala. Ọ humanity. Ka ihe ejima na onye abụ onye Igbo ibe gị. Ya na-eche ka ọ taa ahụfụ. But ihe lapụ religion ka ọ baa ga arụ. Ife ị ga-ekwu bụ na onye abụ onye omenala. Ife ọbụla chọrọ ime asị ya gbasara ọrụ gị. After all, ọ ghọtara. Onye abụ onye ụka. Ife sọrọ sị mee ya na esi mee na ọ gbasara ọrụ gị. Mana inwe humanity. Ịma na onye abụgoro onye Igbo ibe gị. Emere na mana onye abụgoro onye Igbo ibe gị ka isi efugoro ya first. Isi efuchakwa unu ebidokwa nsogbu unu nọ ni. Ọ ife mere ndị Europe ji wee bụrụ nọmba 1 n'ụwa niile. Ka nye gị example. Enwere ike kịta ndị ka wee na ndị Holland a na-enwe nsogbu wit ndị China, for example. A na-enwe nsogbu wit ndị China. And ndị Holland na ndị Belgium adọrọ na mma. Example ka na-enye go. Ndị Holland na ndị Belgium adọrọ na mma. Ndị Holland a na-enwe nsogbu wit ndị China. Ndị China abịa n'anya. Ndị Holland na ndị Belgium adọrọ na mma. So ka anyị yuzuo ndị Belgium wee rụsa ndị France. Ndị Holland. Ka anyị yuzuo ndị Belgium wee rụsa ndị Holland. Ndị China bịa. Ndị Belgium ama ekwe. Ka ndị China yuzuo fa wee rụsa ndị Holland. Fa ndị Holland abịakwara mma o. Fa ga-eso ndị Holland chụpụ ndị China. Fa chụpụzia ndị China. Ndị Belgium na ndị Holland anachita azụ nwakwa ọgụ. Mana fa ga-achụpụgodi ndị China first. N'onwe fa ebidokwe. Mana ka ife m ji oge na ndị ojii anyị ebidobe dịka na anyị nọrọ n'ụwa na anyị nwere sens. Mana ọ bụrụ ndị ojii na-ege ntị ka nkọwara gị. Onye ojii ga-asị gị yes na ife dị ya mana ọ nwere sens. Ife ọbụla ma chọrọ ime asị mee. Ichefuo na emechaa onye afọ na gị na onye afọ bụ ofu na emechaa onye afọ na oge erote gị. Onye Belgium lapụrụ ndị China ka ịkwatuo onye Holland. Fa kwatuchuo onye Holland. Ịma na Belgium na udo adịbe. Maka na fa ga-esikwa na Holland chọgabata ikwu isi na Belgium. So that if ndị Holland face gụọ abụ onye Belgium ga-efesi ya. O ife aka ndị ọcha wetara emefa ji ka ndị ojii mma. Onye aka ndị ọcha wetara famịlị ka ji wee ka ndị ojii mma. Mgbe a na-anụ Biafra nwụọ kemgbe ụwa enwenubere mgbe ndị ojii ndị Afrịka na ndị Europe dị na mma. Ndị Russia na ndị Europe adịnubere na mma since ụwa ma ruo taa. Ndị Russia na ndị Europe adịnubere na mma ruo taa. Mana mgbe a na-anụ Biafra nwụọ gịnị mee? Akwa ịma na the same ndị Russia unufu na ndị Europe bịa together na-arụsa ndị Afrịka na-arụsa ndị Biafra mgbe and fadị ọkwara mma fadị ọkwara mma mana eruru na nke ị na-ọgụ Biafra ozugbo fa niile kweru n'udo na-arụsa ndị Biafra rụsacha ndị Biafra bidokwara onwe fa nsogbu fa. All the brain like every Igbo man ga-enwe. Onye ahụ mee the strongest people enwe n'ụwa bụ ndị China. Enweghị ike ịjụ m why. Onye nwa na-apịrị ọfụ ka ọ na-adị ibe na ihe emechikita. Onweghị ike ịgwa m China ji webụ the strongest people enwe in the world. China ka bịa minute.
ụmụ Igbo unu ade comment ka Facebook na-eme unu na-ede adị mafia. Unu ade comment ka Facebook na-eme unu na-ede adị mafia. Onwe enwe ike ịgwa m why China ji wee bụrụ number 1 in the whole world. China, if tupu ndị Igbo succeed, ndị Igbo ga-enwe ụdị sensa ndị China. Onwe enwe ike ịgwa m. Onwe enwe ike ịgwa m ife mere ndị China. Onwe enwe ike ịgwa m. Ndị China nwere iwu fanwe. Onye China first. Ndị China nwere iwu fanwere onye China first. Onwe ka onye China si ebe na Germany ebe akịda. Onye China na onye obodo ndị ọzọ nwee ka ife si wee dị. Onye China ka ọ ga-azọpụtagodi. Ọ gbasara ọrụ ife na-eme no. Dịka ife a bụ iwu enwekwa ndị ọzọ nwere ife a na be anyị. Ịma ndị ọzọ nwere ụdị ife a na be anyị, mana fada ekwupụta mana otu o si wee dị ndị Nnewi. Ọ bụ na ndị Igbo niile dị ka ndị Nnewi. Ọ bụrụ na ndị Igbo niile dị ka ndị Nnewi, udo aka dị. Ifụrụ abịa na Igbo niile, ndị nkacha akwanyere ugwu bụ ndị Nnewi ya na ndị Abịrịba. Enwegasịrị ndị obodo ndị Igbo niile kwesịrị ịnejere anya. Enwegasịrị ndị obodo ndị Igbo niile kwesịrị ime gịnị? Ịnejere anya. Mgbe ọbụla gị na onye Nnewi megidere ife ọbụla unu na-eme n'ụwa wee ruo n'ebe onye Nnewi onye ọzọ nọ, brain otu atụrụ ya automatic. Ama you notice go that thing. Ka anyị wee kịta Nnewi dị na Anambra State. Gị nwa kịta ịbụ onye Ọka. Gị na onye Nnewi dị na Mma. Ọrụ unu bụ ịdị na-egwu ndị mmadụ wayo, na-eri ego ndị mmadụ. Mbọsị ọbụla unu gbugidekwara awa ya ruo n'ebe onye Nnewi nọ, ịchọ ka egwuo ya wayo, ọ ga-amarịrị ụzọ ọ ga-esi wee pasịara onye Nnewi ya information. Onye lasịkwa gị mgbe unu na-egwu onye Nnewi wayo, mana ọ ga-achọrịrị ụzọ ọ ga-esi wee pasịara onye Nnewi ya information. Ọ bụrụ na nwetarazi otu ọ ga-esi wee pasịara onye Nnewi ya information, eruo mgbe unu ga-abịa ka unu mee ife a, otu ofu ebe ọ ga-esi wee tisa adịtị nke ọ ghara ịwọkụ. Ịda atụ ife a ngwa gị mebe investigation ebe ndị Nnewi nọ ya na ndị Abịrịba. Enwegasịkwara obodo dịgosikwa otu a. Otu a ka ndị ọcha dị ma efe ji agafa. Otu a ka ndị ọcha dị ma efe ji agafa. Ịda atụ ife a na-agba gị ife ọbụla m gwara ga nchọka ime investigation about it. Ndị Nnewi, gị na onye Nnewi na-egwu ndị mmadụ wayo, ọrụ unu bụ igwu ndị mmadụ wayo, unu nke ji achọpụ mmadụ buru afịa unu ama enye otu unu si eme. Mbọsị ọ bụrụ unu megidekwara ara ife a ruo n'ebe onye Nnewi ndị ọzọ nọ, ịma na biznes ahụ asago na nwanne biznes ya sa asago. Ọ ga-afụrịrị ụzọ ọ ga-esi wee pass information. Ọ ga-abụ unu bịa karịtị ka onye afọ yara ekwe. Ọ bụ na ọ fọrọ sị ọ mara ụma zuzuo ofufe n'iru onye afọ ajụzi ya na omeme ife nwa kama ya gịnị ya baza mbọsị gị gbayarụ na ya na ọ ghọtara ogene gị omego ife ọ chọrọ ime. Omego ife ọ chọrọ ime. Ị ma na ndị China nọ na China nọ na Spain na-ekonukọ ife underground, na-arụ product underground, na-ebupụta na-ele. Ufokwa ndị ebe nwanne anyị nwoke dị. Ụdị brain ka ndị Igbo kwesịrị inwe. Ụdị brain ka ndị Igbo kwesịrị inwe. Ife ọbụla gị na mmadụ na-ezuzu, unu na-ezuzu elu ya na nke ebe onye Igbo nọ enwe sense. Ife ka ndị Igbo kwesịrị ịma. Enwe nwanne anyị nwoke onye asị Thailand na-ana, ọ na-anụkwanụ Yoruba. Enwere onye Igbo nọ n'airport Mutana Mohammed wee na-asụrụ onye Yoruba asụsụ si ya na onye asị Thailand ana si jide ọnya na ọ ga-agba ego. Onye Igbo sụrụ onye Yoruba
ka a nata onye Igbo ọzọ ego. Ọmara dị ndị Igbo man na-anụkwa Yoruba. Ndị Igbo man wee sị efele megbuo gị. Nyanwa bụ nwanne gị nwoke si Thailand anata. Na ọ bụgodi na ị chọrọ ịnye ego ịda ya oyi ego ka ị na-asụrụ onye Yoruba na Yoruba ka amụrụta ya esi wee konukọ ka a napụta ihe ego. O iberibe ka ọ bụ. O iberibe ka ọ bụ. Ị na-anwụrị na ejidere Ejiofor Ezeaku. Kedu onye jidere ya? Ndị obodo ndị ọzọ. Ị nụrụ ife mere nju wepụta wee mewe vidio maka Akụ Zion bụ ife o kwuru. Na mgbe ya na Ejiofor Ezeaku a na-ekpefe ikpe na onye na-ekpefe ikpe bụ onye Fulani. Ọ ghọtara the meaning of okwu afọ okwu. Ị bụ onye ụka. Ejiofor onye omenala. Onye na-esetụrụzi gị na Ejiofor onye isi ya na onye obodo ndị ọzọ. And o doro mụ na gị anya n'obi. Unu maka mmadụ na-aba asị afọ unu na-abụ. Gụwa bụ Akụ Zion bụ onye ụka. Ọ gbasara ọrụ onye a na-esetụrụ unu na ịbụ onye ụka. Ejiofor Ezeaku bụ onye omenala. Ọ gbasara ọrụ ya na bụ onye omenala. Unu na-abụ ndị Igbo ndị Igbo. Nyenwa na-esetụrụ unu. Ịdịkwana proud na-ekwu. Ife ọbụla ga-emegide mụ abụ onye Igbo ka onye obodo onye ọzọ bịa mee ka eru m peace. Ọ ka mma na nsọrọ ndị adịtị na onye Igbo amerie m. Ọ ka mma. Onye ka njiri like ndị China. Ịjụọ ndị be anyị nọ na China, ọ sịkwa gị na ọ na skuul bụrụ nọmba 1. Onye China bụrụ nọmba 3. Eruo mgbe a ga-akpọpụta onye ga-eje represent the school. Onye China bụ tọọdụ ga-eje. Onye ifere onye China na-agba tọọdụ nye nwa ga-eje ọbụrụ gwa agaba fes. Kabịa dị skuul da. Ịda atụ efe na gwa gị jụọ ndị be anyị nọ China. Ụdị brain a ka every Igbo man ga-enwegodi first. Ụdị brain a ka onye Igbo man ga-enwegodi first. Na gị na onye a na-adọ ndọrọ ndọrọ na gị na onye a na-eme ife dị ụzọ enwe steji ife ga-eru ifere na onye obodo ndị ọzọ achọghị itinye aka unu ebutugodi. Onye afọ pụọ unu ebidokwa. Ndị ọcha na ndị ọcha na-enwe nsogbu, ndị Europe na ndị Europe na-enwe nsogbu, mana o rukwarala mgbe ndị ọzọ ga-abịa tinyere ufe ọnụ fa ebutuo. Unu pụọ fa continue kwa ebe fa bido. Ọ dị ka na Germany ife a na-eme na baya a na-eme steeti onye abụ onye anaba onye abụ Enugu a na-emekwa ya na Germany ho. Ma na mmadụ bụ mmadụ mana ka mgbafu ife dị iche nke mụ na fa. Onye Frankfurt kịta ga na-agwa gị na ndị Berlin na-abụrụ ezigbo ndị Germany. N'ọfọnwa bụ ndị Frankfurt bụ ezigbo onye Germany. Fa ga na-ekwu n'ime ndị Germany o. Mana enwezia ka onye Poland si wee pụta wee chọrọ ịkọwa ife mere onye Frankfurt ji wee bụrụ onye Germany karịa onye Berlin. Fa kwụsị the topic. Onye afọ ya na piva akọba ife ọzọ. Fa na-ekwe ka onye na-esuro na Germany tinye ọnụ na that case. Ọsọ tata mgbe Germany ga na-eme ya na onwe fa kwuru. Ọ bụrụ kịta na ka anyị wee ọ bụrụ kịta na ọnwụ ọrụ dị na Frankfurt. Onye bụ onye Frankfurt asọmiti application for ọrụ a. Onye bụ onye Munich asọmiti application for ọrụ a ka mgba gị nke bụ eziokwu. Agwa ifuru ndị arụ n'ọfịs na Frankfurt. Fa ga-enye onye si Frankfurt. Mana fa ya na-ekwu ya opuno na anyị ga-enye onye maka na o si Frankfurt mana fa ga-enye ya onye. Mana enwe ka gwasị wee si France wee bịa na Frankfurt wee bịa submit akwụkwọ for ọrụ. Onye ọzọ si ife dị ka Munchi ma ọ bụ Düsseldorf bịa submit ya akwụkwọ. Mgbe afọ fa napụzi ife gbasara Frankfurt na Düsseldorf werozi enyegoro onye abụ onye Germany ya si Dortmund wee bịa karịa gụọ abụ onye si France. Mana ife niile ife na-eme kore fa na-ebupụta ya n'ama. Kedu ebe esi ama ife niile? Ọnwa onye nke gị na ya dị na mma ofu ụbọchị were over happiness na-akọwatụrụ gị ife ụfọdụ fa na-eme. Ndị ojii bụ ndị Igbo anyị ada eme ya. Ndị Igbo ada eme dị sen ngwara gị onye bụ greatest problem ndị Igbo nwe. Anyị ada eme ya. Ndị Igbo niile ibido mebe. Ndị Igbo niile ibido mebe ife dị otu. Ị ga na-ekwu ife kịta mara sị gị jee nọrọ ana jee gwa ọrụ ndị omenala gị ka fa mebia. Kedu ife gbasara ife ị na-ekwu at that point gbasara ndị omenala ma ọ kedu gbasara ife ị na-ekwu that point gbasara ife gbasara ụka. Ifu na faka burugori that nzuzu ife gbasara that religion ka na-ebutekwa ife gị na-akpagori the way forward o. Fe nwere ike idebegodi that one na-akụ
Kunu kwugoro okwu ka ndị Igbo unu bụ fa ga-ewebatakwu ya n'ime. People are support kwafa. Ndị ojii nwere a very big problem. Ife nwanne anyị nwoke kwuna zenti na-eme na Yoruba land. I nwere problem need to solve. Ọ bụrụ ndị mmadụ ga-aghọta na ọ dị spiritual something na ị ga-edebegodi ya n'akụkụ. Debegodi ya n'akụkụ na enwere uru ọnwụ dịka enwebere obodo that in help. Enwebere obodo spirituality help in this world enwebere. Asị na ndị India kacha agwọ ọgwụ n'ụwa niile. Mgbe ndị England na-arụ saba gịnị mere fa gwọrọ ọgwụ gwọpụ ndị England? Agwa kpere na ndị India bụ nọmba 1 n'ụwa niile na-ekacha gwọ ọgwụ. Na dịka na ọgwụ fa bụ fa na-achinye aka n'ife afọ emego. Mgbe ndị England na-arụ saba gịnị ka ọgwụ fa mere fa? Akwa mere ndị England ife fisikal. Gịnị mere fa jiri ọgwụ eme ndị England? Ifuru onye ojii ndị Igbo mbọsị ị ga-ewe ife gbasara religion debe n'akụ. Ka gị na onye Igbo ibe gị kpagodi nkata marụ dị way forward we better na onye ọbụla bụ onye Igbo. Jụọ onwe gị India sichara ike nnefa si n'ọgwụ a na-atụfe egwu mgbe ndị England na-arụ safa. Gịnị ma jụrụ ọgwụ gwọgbu ndị England fa mekwara fisikal. Ị ga-eme ihe na-akọwara onye Igbo ibe gị ife onye agwagodi gị mana na eburu onye ụka ma na eburu onye omenala. Onye eme ndị mmadụ I don't care too much about omenala. Even believe God in humanity. The only thing ga-esave mụ na gị anya kwụrụ ọtọ zọpụta onwe anyị bụ humanity. Ọ bụrụ any spiritual something. All humanity. All humanity ga-eme mụ na gị anya say enough is enough. Asọrọ m ga-eje n'ụka. Asọrọ m ga-eme n'omenala. But mmanụ na ife a bụ ife imechaghị ife mmụọ ka anyị mezie ife mmadụ. Anyị nọ n'ụwa. Dịka anyị nọ n'ụwa. Anyị nọ na spiritual world. Anyị nọ na physical world. Everything na-eme na destiny bụ physical something. But ndị be anyị we reason like animal. Ị na-agba mba na-akọ ọnụ. Ihe to ihe na-ekiri onye nwe na-akọ ọnụ. 10,000 ọ nwụrụ na akaụntụ. Na ọ na-ede comment maka ọ ga-ede comment. Na ọ na-aba mba bụ na ọ ga-aba mba. Ife a na-emebi. Mmadụ pụtara sị na agbara nze hate Christian n'otu ka ebe gbasara. Mmadụ onye juru ebe anụnwa bụ ndị ụka. Enwe ka onye ọ na-abụ ma ị na-eme omenala ma ị na-eje ụka ide eri kọmentị ede eri mba arụ gị mba. Ọ gbasara ọrụ m. Ife mụ a believe godo ya bụ humanity first. Before omenala our forefathers rapụ like. But I choose humanity first before that omenala. I choose that humanity first before that omenala. But ndị be anyị aghọtara the meaning of humanity. Ndị Europe ghọtara ya, ndị Ishi ghọtara ya, ya mefa ji aka n'iru. Mana ndị be anyị ghọtara ya. Ndị be anyị value omenala, Christianity over humanity, and we cannot progress. The only thing game anyị eji wee progress bụ that humanity. Mara na ụmụ ife mmụọ a na-akọ bụ spiritual something na anya bụrụ spirit na anyị bụ physical. Abịa na physical ka anyị mee nke anyị ji bụrụ physical. Mana na-akọwa ya ndị be anyị na-akọ ya. Ndị be anyị na-akọ ya. Ndị be anyị na-akọ ya na-akịrị na amụ na amụ. Jụgoro onwe gị ajụjụ ndị politicians niile na-achị mana gị bụ Christian. Why are we suffering? Fe nwere humanity in them. Fa nwere humanity in them. Fa ga na-arụrụ anyị ụzọ na-etinyere anyị ọkụ na-emere anyị ife niile. Mana fe nwere humanity. Ndị ori niile a na-egbu ndị mmadụ na-agbagbu ndị mmadụ ma ndị kidnapper. Ọ na-eme na fa bụ Christians. Fa nwere humanity. Obi ga-emere fa ife abụkwa na onye Igbo ibe m. Kekwe na ife na-egburu ya. Inwe humanity, inwe human conscience. Inwe that humanity in you, inwe human conscience. But kedu ndị a na-agba? Kero onye na-agba ife aka na ndị be anyị. Ndị be anyị chọrọ ịnụ ụda ụka. Fa chọrọ ịnụ ụda ụka. Ime mere ji asị gị, the poor is getting poorer, the rich is getting rich. Ima why? Na ndị be anyị nwere humanity in them. Inwe humanity in you as a rich man. Odoge na poor person no gonna akụ na ata afụ. That he needs help inyere ya aka. Ọmụ bụ onye na okay. Apụta sị ga-agbara nze hate ndị Christian. This ekwa ebube nwanne anyị nwoke. Akwa onye ụka ka ọ bụ. Mana ọsọrọ m nye ego, mụ afọ na ọ na-aya arụ kpọọ na phone nye ego. Ịma maka nye ego, onye a bụ onye Igbo ibe m, onye need help.
Imaniti onye ego onye a bụ onye Igbo ibe m o need help. Echabi ego postuo ya si ndị mmadụ nye na ego ndị mmadụ abịa na edema agbara njem rapụ ọnya na kwa ọ sị na Jizọs na-agwọ ọya nwaanyị mmeji wee nye ego ka ọ chụọ n'ọgụ ma atụpụnarị ọrụ nsịfa ga m ntị onye a bụ onye Igbo ka ọ bụ abụ m onye Igbo o need my help let me help him first. Ihe pụcha ya nwekwa ife mụ na ya na aka ya na-akịa but ka ihe pụgoro ya first pọpụtago na the situation ọ nọ n'ime ya. Mmadụ ama nọ na the situation ọ nọ na nsogbu ibutegoro akụkọ mmụọ ka na-akọgoro ebe ọ bụ na ị ga-ehepụ onye Igbo ibe gị. Onye bụ nsogbu ndị Igbo na-enwe a na-akụ okwu humanity ụfọdụ asị gị na Christianity bụ humanity a na-akụghịrị humanity dị iche. Humanity bụ ife mere China ji bụrụ ife apụtata ya mere Europe ji wee bụrụ ife apụtata that humanity. Mana abịa na nke anyị ewerezie religion first before humanity. Iche na otu nnọkọta ị na-eme omenala gụnwa na-eje ụka unu na-abụ nwee problem agbata maka nsọ ọvụọ ya na mma n'anya ife unu bere ifu ya mmadụ ojiri case based on humanity. Onye chọrọ okwu mmụ ya ikpe anọrọ too much n'ife gbasara religion. Ife gbasara religion anọrọ too much into it. All the 23 countries in Jego ife keep all those countries bụ humanity ọ bụrụ their religion. Mana religion niile dị n'ụwa mmadụ fọmụrụ ya. Religion niile adị n'ụwa bụ human being like me fọmụrụ ya. And the man na human being nwere sentiment in them. So mgbe niile a na-etinyechi iwu a onye na-etinyechi iwu a bụ human being as a human being sentiment dị every human being na-arụ ka mịa nwende nkeba pere mpe nwende nkeba buru ibu. So ka iwe amaghị this religion ị na-fight ife niile ị na-fight no mmadụ tinyere ya. And mmadụ na onye tinyere ife dị otu a nwere sentiment in them wee na-etinye iburukwara adị ife dị otu anụma n'obi nwandị isi ga-arụ ọrụ. Religion niile dị n'ụwa mmadụ fọmụrụ ya enwere nke Chukwu fọmụ enwere nke Chukwu fọmụ Chukwu bụ Chukwu religion bụ religion bụ mmadụ fọmụrụ ya Chukwu dị iche. Onye ma ị bịa na omenala anyị enweta nsị dị na omenala anyị na-adịrọ good. Onye na-etinye ife a mgbe ahụ ike o ji maka enyi ya nwaanyị wee tinye ma maka o ji maka enyi ya nwoke wee tinye you can tell ị nọrọ na mgbe etinyere ya. Mana igwe onwe gị eziokwu nke iji wee bụrụ mmadụ ifu na onwe ji akwa abịa na Christianity ofu okwu abịa na Islam ofu okwu abịa na Buddha abịa na ụmụ ife niile ka esi ife ị ga-eji wee lapụda awa ka ọ bụrụ first ife mmadụ ibe gị iberu ọ bụrụ Chukwu tinyere ya mmadụ tinyere ya. Chukwu bụ one ka ọ dị Chukwu adịrị ịbụọ but religion juru ebe niile. And ka isi wee mmadụ na onye a tinyere ife niile aka gị mma. Gị ka nna ajụ nwee humanity you nwee humanity first nwee humanity first. Onye nwe ka m gwa gị eziokwu enwere onye bụ omenala n'isi azị mburu ya n'isi ọ na-anya egbu ya bụ ezigbo mmadụ. Enwere onye bụ Christianity n'isi ọ na-anya egbu ya bụ ezigbo mmadụ. Enwere onye bụ Islam n'isi ọ na-anya egbu ya bụ ezigbo mmadụ. Make investigation today. Ị nwere ike ịbụ ezigbo mmadụ maka mgbe ọ bụla gị na mmadụ mekọrọ ife kama ị ga-emere onye afọ ife otu wee kwesị ijesi from that place jọchọta ife ị ga-eji wee rụọ alụrụ a jesi ebe bụ wee jọchọta ife ị ga-esi wee justify alụrụ a na gị. Mgbe ọ bụla ife mekwara na ị ga-ejesi ebe a akọrọ m unu nwanne anyị nwoke kpọrọ m n'igwe nwanne anyị nwaanyị bịara akwa kpọọ m n'igwe na mpịa nyere ya na nwanne nwoke na anị ya ana nsị ya connect ya mụ na yọbọrọ connect ya mụ na yọbọrọ ife yọbọrọ gwa ma agbara nche na Igbo onye eziokwu na ama ngazi ezigbote nwa afọ Igbo onye omenala na ị kwesịrị ikwu eziokwu nsị na mmekwu eziokwu gịnị mee ọsị m na akwa ma nwaanyị adịghị enwe ana n'ala Igbo nsị ya ewekwa n'iwe anaghị na-ekwu okwu kere onye nwe ya ọsị nọ nke mpapa sị kere eke ya ga ana ọsị nọ mpapa nsị ya your father mụtarụ gị nye nwanne gị nwaanyị ana your father nwụọ i wee cheta na e nwere ife dị ka omenala na nwaanyị adịghị enwe ana ka ị bịa napụ nwaanyị ana mpịa nyere ya nsị ya na ọ bụrụ gị akịta nyere nwanne gị nwaanyị ife nwa gị nwaanyị ife nwa gị nwoke na-achị ịnara ya na obi aga adịghị mma na nchọ ka ịza m yes or no ọsị m no
See, how do you want your father to feel? In our cause, your father ain't what sense. Where were I when young women? Now your father you're na ike your father enwere ego ike bụ unu catch or no nke we kenye ụmụ ya. Na akwa na nwanne gị nwaanyị ga-anụ dị echi ọnụ adị echi ọpụọ na enwe ike ọ na-akọrọ onwe ife ugbo na ana ma ọ chọọ ọgbachi efe nsarapịa na-eche ife oge eji eme kedu ife ije nwere anya ụfụ nke onye go zuru ọrụ gị ọsụma bara na ọghọtakwa ka nsi ekwu okwu na gịnị nwa ji wee mekwa na gịnị nwa ji wee me nsi eso ife ịchọ bụ ka m sọpọtụ maka na ikwutere okwu omenala just ka m sọpọtụ ya gị na ka ị na nwanne gị nwaanyị nsị ma ekwe ekwa oru mgbe fa kwucha mkpọghachi azụ nsị nwere sens na na-enye nwanne gị nwaanyị bebe 5 prot na ọ bụ na ị nwere sens jekwuru ya si anya bịa na ọ bụ nwaanyị na ọ ga-anụ dị echi anyị ga-efere ka 2 prot na ya gịnị na igwe okwu ụtọ na ọ ga-enye gị karịa ife iyi na-ezuzu mgbakwa nke nwaanyị si anya bụ nwanne nwoke emecha ọkpọ nke nwaanyị nye ya 2 prot mgbe kpaghachi nke nwaanyị azụ wee si ya anwakwa na anwa si nwanne gị nwoke na ana nke ya bidoro ebe a wee gabazịa nke gị nwa bido ebe a gabazịa si nwanne gị nwoke nya gbaa na fensị ka nke ya gabazie otu a ka nke ya gaba otu a ọ bụ na ọ gbara ofensi ga-ekwana and anwa na anwa du eje na ana tụgharị ebe nke ya bidoro aka ọ ntụrụ ọkpọta ndị ga-agba fensị a na-egosi ozugbo a na-agba fensị ozugbo without that emene ya emesịa nwanne nwoke kpọọ m sị na nwanne nwaanyị siri ya mee ife dị otu a sị ma gbara nze nwaanyị ji egwa nwanne nwaanyị ife dị otu a sị ya yes maka mmụ ife nwe ike ime echi na o nwe ike kịta ọsị gị na ọgụ a nwefọrọ m ebe a ebe a o ruo echi sị na ọ dachigo gị so mbọsọ ọbụla ịkwadote elu na ị ga-agba fensị dị otu na ọ bụrụ na ị nwere ego na mụ gbara nze ga-asọpọtụ tụgwa obere which can support the guy with 300,000 mma gwe ko video that place ko send ya kunufu I support me with 300,000 ko gba that fence from that side onya bụ humanity but you na amadi people do wicked anybody need defend anything spiritual be wicked person if anybody need defend spiritual carry a human being be wicked iba ajọ mmadụ echetara m mgbe nwanne anyị nwaanyị jeje mụọ nwa n'ụlọ ọgwụ na mpịa bụ katkis obere nwa amụrụ n'ụlọ ọgwụ nọrọ n'ahịa arụ emecha asị na fada sịrị na ọ yara agbapụta akwụ ụgwọ ka agbapụta dị obere nwa n'ụlọ ọgwụ na-eji ego arụ ụlọ ụka mgbe ebe mee vidio si na ife a bụ stupidity ya na-ekwu okwu obere nwa amụrụ ọfụ nọ n'ụlọ ọgwụ unu asị m na unu na-arụ ụlọ ụka ka i wee fee Chukwu mana obere nwa an innocent child ekwesị iku nabagoro ya jenete bi anya adọmpụ ya n'ụlọ ụka n'ụlọ ọgwụ maka ego kama unu ga-ewere ego gbapụtagoro obere nwa ka ọ nabagoro ya unu ajụ ụdị mmadụ m ga-ebugoro ego a gbapụtagoro obere nwa ọ nabagoro ya wee kọbazi aka ọzọ ọ bụ na inwe humanity chikigoro obere nwa amụrụ ọfụ ka pere mpebere ka ebe 4 days arapịa ọ na-ama ya dị n'ụlọ ọgwụ maka na ọ ya dị n'ụlọ ọgwụ if you need defend the good ka ịrụ ọnụ ụka ekwu onye ozugbo ndị mmadụ akpọba gị sị na you are against the church this that because they lack reasoning. Inwe humanity manifesting ka nwa na agodi yard first thing first na agodi yard onye nwere na apịl of corner dị our people cannot far onye mere ozi m na Facebook onye ọbụla fụrụ agbara nja na Facebook ekwesịrị inye onye a na award maka na mmadụ ekwife ndị mmadụ ji afọ m n'anya so onye ọbụla ga-adị nwupụrụ so ọfụrụ agbara nja n'anya ekwesịrị inye the person na award ozi m bụ ife ga-eme ịmaka na mmadụ je 23 countries for different people ọ dị ka ndị Thailand ka nke ọrụ gị nke ndị Thailand ka ị nwere onwere obodo ifo otu ị nọ kịta ịbụ onye be anyị ije na Thailand kịta gị na onye Thailand na anụ ọgụ ndị Thailand ndị ọga wetibe gị ife isi na asị jụọ ebe anyị nọ na Thailand fe nwere ike ịbịa sị kedụ ife mere unu otu ị nọ kịta ije Thailand gị na ofu onye Thailand na anụ ọgụ na street onye ọbụla bụ onye Thailand bi etibe gị ife ozugbo fe nwere dị ike ịjụ kedụ ife na-ese jụọ onye ọbụla nọ Thailand. Our people don't reason. If I go to Abana, they hate Christianity. They hate Christianity, but they couldn't from Deborah Omenala and Ishi on you. Obrunile wherever name, I want be Omenala and I do baby. But mother cabo mad. Mother cabo mad. Humanity first. Humanity first. This is Onyoja. Oja de Kunawe. This is Onyoja. Then you go credo. Agwa kpọrọ fa na Facebook ebe a na-esetụrụ fa ndị mmadụ na-abara m mba sị mabara njem kọtụ egbe credo fon na ntị na ọ dị too proud na ya biko
na ayo ma onye ọja biko ana m ayọfa na abụ biko na enwere uru fa ga-abara m ana m ayọfa biko na fa ga-enye m ego ana m ayọfa biko maka na mma na aka fa ji na fa jiri data aka na fa ga-emebi ife ga-emebi ka emechara ife dị otu a akwa nwere 50,000 nyefa sefa wọrụ na ya mee weekend enyere mfịa na m nwere ego but I spending time with them and them for na igwe ka na-ewechara fa so wọrụ na ya taa azụ wọrụ na ya nwa mmanya ka isi jugoro ife oyi ndị be anyị ghọta humanity humanity bụ maazị Nnamdi Kanu ndị Fulani ji wee tụọ ya nga oruo mgbe ọ pụtara na nga ofu onye Fulani nọ na nga ọ kpọtara ya lọya humanity ọ bụ na ọ bụrụ humanity ọ ga-asị akwa ndị Fulani tụrụ m nga gụ Igbo onye Fulani ị ga-anwụ na nga he didn't do it ọ kpọtara ya sị take care of this case onye Fulani tụrụ gị nga ife onye Fulani nọ na nga kpọtakwara ya lọya ọnya bụ humanity ya na-ekwu okwu ya onye bụ humanity ya na-ekwu okwu ya anybody na-defend any spiritual something against human being abụrụ ezigbo mmadụ onye abụrụ ezigbo mmadụ mmadụ ibe gị first before any spiritual whatever anyị na-amara because the only thing you can testify kwudosie ike bụ mmadụ ibe gị na-afụ anya apart from that any other thing is 100% sure because enwe ajụjụ a ga-ajụ you can't answer it mana ajụ about human being you can answer but enwere anybody so na eme spiritual ị ga-ajụ something gbasara spirit ka ọ zọtacha afa nche niile ọ dịrọ possible ụfọdụ ịjụọ ụfọdụ akpọwa gị iyi oke jụọ onwe gị ajụjụ gị nwa kịta asị Christian ịjụọ mmadụ ajụ kịta ọkpọwa gị iyi amaghị na ọjọọ na-akọwa ibe Christian kịta inwe ike sịba na ife dị otu a na ọ gbaghị ojugo anya agbawa gị iyi o defend bego spirit kparabago abụ mmadụ ibia na ịjụ question o defend the spirit kparịba mmadụ ibia echichi m na onye bụ ezigbo mmadụ mgbe akwa na Baịbụl ka asịrị mgbe agụụ na-agụ m na inyere m nri mgbe mmiri na-agụ m na ịkụnyere m mmiri mgbe m gba ọtọ na echinyere m akwa ife mere mmadụ ibe gị what you do unto your fellow man you did it to me akwụfụ Baịbụl akwụrụ kezi ife mere iji anụsara mmadụ ibe gị ọgụ enwe mgbe Baịbụl ji wee sị gị what you did to your fellow Christian you did it also what you did to your fellow man ọ jụrụkwa gị ma onye ọ bụ onye pagan ma ọ bụ onye Muslim ma ọ so mmadụ ibe gị mana kristi ife ndị be anyị na-ezuzu na na-eme Christianity ọ ya ma nnenachi unu na amụ unu amụ all poverty of the mind ife na-disturb so many people poverty of the mind a woman being kwete na Chukwu na-enye onye ọbụla gift dị iche iche mana mmadụ ibe gị gwa gị okwu you will doubt it but onye bụ pastor ma fara gwa gị okwu you will believe that ofugwu a ga-apụtakwa wee sị na Chukwu na-eji onye ọ chọrọ eju wee rụọ ọrụ arụ ọrụ gwa ekwuchakwa ife niile a ofugwu a ka mmadụ ibe gị ga-agwa gị okwu you will not believe onye ọzọ gwa gị kwete kedu ka isi wee mara onye Chukwu ji arụ ọrụ Chukwu gwa gị onye o ji arụ ọrụ unu alafusuna onwe unu anybody na defend anything spiritual about an evil person ọmụ akwụrụ ya nwaanyị eji ofense akụfụ n'ụlọ ọgwụ mgbasa 99% ije mee investigation that woman be Christian 99% that woman be Christian amara m ọtụtụ sị gị na 99% ije mee investigation ya fara that woman be Christian mana ọ kwụrụ ya 250,000 ka ọ bụrụ nwa na ya that is humanity na-ekwu okwu don't help people maka na fa bụ Christian ma maka na fa bụ ndị omenala help people because they need help because they need help that's all mana na akọrọ ndị be anyị unu ada ekwe emasị ga abana ze hate Christians nne hate gị bụ Christian keke gbasara m how's that my business nwanne nwaanyị ọ bụrụ Christian na hate ime ka m gwụ na eziokwu
this nwanne anyị nwoke unu anọ nya mgbe si nwanne anyị nwoke ya gbasa na fon ka mkpọrọ agaghị enwe ajụ chọrọ iju ya n'iru unu mba ụmụ Igbo anyị emechi anyị adị na echi biko na unu ya gbaghara m taịm agana dịgo m biko ka o mechaa nụ